Epoch Search TV Nigeria welcomes you to Inside Unubi, exploring rustic community in the Nnewi South Local Government area of Anambra State. Poetry, as they say, has the kind of value that perishes when translated in a foreign language. Today, Unubi is celebrating Ahiozo Festival. Today, 29th October 2013, we have Ahiozo for the whole community, Unubi community. One would ask what Ahiozo is all about. It would be proper also to inform such people that Ozo is a traditional title. It's common in most communities of Igbo land. Ozo is a title where after taking it one becomes Nze. Nze means onye na-eze ihe ọjọọ na-eme ife ọma. Nze onye na-eze ife ọjọọ na-eme ife ọma. And to be initiated into Ozo in Unubi, one has to go through the process. The first stage of Ozo is Ihejoku. You will be initiated into the Ihejoku group. After that, the aspirant is also initiated into Ichichi. At that time in the olden days, you have a tattoo on the face signifying Ibu Ichi. Then in the third stage of the initiation is Ozo, to be initiated into the Ozo title itself. At the end of the 28 days, you have a market outing. You go to the market, and the people of the community will know that you have become Nze. And this market program is called Ahiozo. And when you come to the market that day, you go around the market and fire some gunshots, and people will be alarmed. And they will say, what's happened? They say, this fellow has become Nze. And when you become Nze, you have 4 names. Each of the 4 names will be prefixed with Ume or Nze. Nze Ikejak, Ikejak. Ahiozo mbụ Nze Chukwu na-edu. Ume Nze Chukwu na-edu onye ana-edum ka azụ Unubi na-alụ ya. Nke abụọ, Nze Chukwu ji ekwu ana-edum. Ume Nze Chukwu ji ekwu ana-edum. Nke ịtọ, Nze Nnanyere Ugo ana-edum. Ọzọ Ume Nnanyere Ugo ana-edum. Nke ịnọ, Nze Ugochukwu tubere ana-edum. Ume Nze Chukwu tubere ana-edum. Ikejak. Nze Ikejak, Ikejak. Nze Ikejak, Ikejak. Unubi kwenu! Unubi kwenu! Unubi kwenu! Ahiozo m nke mbụ Nze a na-ele elu
Ebuochi. Nke abụọ wụ Nze Ejeje Mba Ebuochi. Nke atọ wụ Nze si na Obieze Ebuochi. Nke ịnọ wụ nke wa afamụwụ Umeọchị Aghazighị Ezi Ebuochi. Ikediakụ Nze Ikediakụ Nze Ikediakụ Ine na aka akụ aha ọzọ nke mbụ bụ Nzedebube. Ọzọ n'afọ ọzọ nke mbụ bụ Nzedebube Anachụ. Nke abụọ Umigwedimma Anachụ. Nke atọ Umenze onye si na ya amaka. Omere anyị enene. Nke anọ Umenze Afurukwe. Nze Onye Ọ gazikwa onye